Ụlọọrụ agency ala anyị na-ahụ maka ịkpọtara ndị mmadụ ọsọ enyemaka n'oge ihe mberede NEMA na njikọ aka n'ọrụ ụlọọrụ nke Anambra Steeti na-ahụ maka ịkpọtakwaziri ndị mmadụ ọsọ enyemaka chịkọbara nchọcha ịmata ka ndị mmadụ si akwadobe o ma zie ozi ihe ndị e kwesịrị ime gbochie mkpamkpa ide mmiri na mpaghara South East bụ ala Igbo. Nke a bụ ka ndị bi n'ebe a na-enwekarị ide mmiri dị njikere maka ịzọpụta onwe ha, matakwa ihe ndị ọzọ ha kwesịrị ịma ma enwee ka ọnọdụ si wee dapụta. Onye nta aka anyị Ifunanya Nwankwọ kwuru na emume ahụ bụ nke e nwetasịrị ozi dị iche iche ma zikwazie ozi. Nke hiruru na Okoti Kansụl Ọgbaru bụ nnọọ nke ehibere n'ihi nkepụta otu na-afụ maka njem mmiri n'ala anyị, bụ ndị mere ka amata gbasatara oke iji ọgbụgba na ụfọdụ mpaghara dịgasị iche iche n'ala anyị a, nke gụnyere mpaghara Ọgbaru. Dairektọ otu NEMA na ngalaba na-afụ maka nyocha nakwazi ịnapụta ndị mmadụ, Air Commando Kenneth Oyong, rụtụrụ aka n'oke mkpa ọ dị ime ka ọha na eze mata gbasara ya bụ usoro ịnapụta ndị mmadụ site na ihe ike a na-enweta na uju ọgbụgba, nakwazi usoro ha ga-esi wee na-enyere onwe ha aka oge e nwere ọnọdụ gbatagbata. Ọ kwere ọha mmadụ nkwa gbasara njikere otu NEMA dị n'ịgbata ọsọ aka ọkụ aka ọkụ n'ịzọpụta ndị nwegasịrị ihe gbatagbata dị iche iche, nakwazi ikesa akụrụngwa dị iche iche eji enyere ndụ aka nye ndị ije ọgbụgba maọbụ nsogbu ọbụla dakwasara. N'okwu ya na ya bụ mmemme, Lieutenant KC Njeze si na 14 Field Engineer Regiment Onitsha, nakwazi onye jikwa Disaster Management Coordinator nke otu Nigerian Red Cross Society na steeti Anambra, Maazị Peculiar Oji, nakwazi onye otu nsonye ọkụ nke ala Naijiria ngalaba Anambra Steeti, Maazị Ụzọ Nwanne Okechukwu, mere na ọka amata njikere otu anụnwa dị n'ịrụ ọrụ nnapụta dịgasị iche iche, kọwaa na otu Red Cross bụ nnọọ ndị na-arụ ọrụ n'ịfụ na edenyegara aha ndị onwe ka ọha ha n'obodo ndị togasịrị aka bụ ndị na-afịa ahụ iru ebe ahụ, ịfụ na agbatara ha ọsọ enyemaka aka ọkụ aka ọkụ oge e nwere ọnọdụ gbatagbata ọbụla. Honorable Nnamdi Esimai bụzi nnọọ onye toro otu NEMA nakwazi SEMA maka ịchịkọba ya bụ nkụzi n'oge. Ifunanya Nwankwọ n'akụkọ ụwa ABS.